Bondioma ndioma na namba dị iche iche kana mo ke kana mo anya ko unu chulu unu zale wo bu no nye chili nya zale na chita nye wuru bleke ya uta ka itu nzu eke ai kawali mu Igbo maka omenala ka ai kawali mu Igbo ụdị ahịa atụ nzu na be anyị ụdị ahịa aga ọjị ụdị ahịa ekpe ekpele na ndị dị nwere njirimara ebe a agwa m nso ndị mmeji napụta n'ebe nwa bụ eke na awọ every eke ọbụla na awọ ọbụla na-atụ n'izu bụ ndị Igbo na mmeji na-amapụta so amapụta ọmụta anyị nwa n'ụtụtụ ọbụla eke sika ekpe ekpele ọtụtụ akpọkọ ndị ichie kpọkọ ndị mbụ na ndị egede kpọkọ aja na kpọkọ Chukwu oke na ọ bụ napụta lụọ nwere mmụọ dị ọpụta ụwa na-achọ gị dịka kine esonye nya mara gị mma like na enwepụta taịm gị nwa na-efe olive na-eme ya gazieli gị ihe ọbụla ị na-eme ihe ọbụla ị ife ọbụla ị na-azụ ihe ọbụla iji eme tv n'eli masị gị mgbachi na gị ntụcha tụchi n'elu gị ife anyị bido ntụ nzu ọtụtụ ka ịkponyete egwu ụdị ese eme then before ebido ụzọ nkọwa ma tụkwa asọmụzọ ya atụ maka ndị na-agbagoju anya maka ndị na-aghọtara ya ka amali minin mali otu nzu anyị na-abụ ya gazielu gị dịka gị na-esonye
Chei, omelo. Igbo. Bụ ndị ọma bụ ndị ọma nọ na mba. Chitanya goruo buleke na-egwu epu ụzọ egwu epu ọnụ. Gachewe na Chijike mara bụrụ chi bịa. Onye matara ebe bụ ka ito nzu eke. Agwa m Igbo nọ na mba. Na omenala anyị bụ omenala anyị. Na nke anyị bụ nke anyị. Na ndị dị nwere njirimara aba. Mụ abụ nwa Aguleri, ebe anyị na-azụ na-abụ anyị bụ eke. Ya bụ na mụ na nwata n'iru akwụkwọ nwa ebiri eke ọbụla, ebiri awa ọbụla. Ka too nzu, ka kọwalị ụmụ Igbo ihe na-eme nne. Ebe anyị nọ na ha bụ omenala ka anyị na-eme ibe. Nke bụ esi na omenala anyị abụrụ ezigbo ibe. Nke bụ esi na omenala anyị adịrọ. Masị gị na onye duha nọ na-abụ ya jara adị na omenala adị anyị abịa. Ọ ya dịkwa anyị nwana. Ya bụ na nke anyị ji adị. Onye na-ama agbanwe bụ Adisi Ambaba. Onye mmanya onye mgbagobe anyị. Okay. Onye Donkri, my brother. Amakwana aka gị. Onwere omenala anyị adị. Arize Chukwu okike, Arize Chukwu oke abịa mme. Onye si na adịrọ ha ni. Onye abịa jara adị nne. Onye agaziele gị dịka gị na-esonye na omenala ma believe na omenala dị in existence. Onye kwunu ihe ọbụla ị na-eme eji n'abalị gị, ihe ọbụla etinye aka eji na-aga n'iru. Omenala bụ ụzọ mmiri na-echiri echi. Ọ bụ na mmalụ njirimara ya, mmalụ omenala na-akwanyere ndị isi ugo, na-akwanyere ndị mmụọ ndị be ugo. Onye kwunu onye a na-ekwa ugo ya bụ nke a sị na ugo characha na-echuru echu. Omenala bụ ugo characha ka ọ bụ. O nwere ihe eme ka o churu. Ya bụ nke bụ na-eso onye kwenye na-akwanyekwala omenala ugo na ya dịka ugo. Ya dịka ugo chara acha na ugo nke ọ bụrụ ugo anya ugo chara acha chakekweni ọ bụrụ ugo na-achazuru achazu.
Yes. Igbo ụmụnne m, Igbo ndị ọma mụrụ m, kenekwana m nwoke, kene m nwaanyị, kene m nwoke, kene m nwaanyị. Anyị na-eme na nwa bụ asụ na ihe ọ bụla taa bizines anyị, ebe a na-eme elu jiri awọ na omenala anyị ka anyị na-eme. Omenala ka anyị na-eme, tụka anyị tụọ nzu ụtụtụ na chi eke weruo. Agwa m nsi na omenala a na-edere ede na akwa na ọṅụrụ dị eme omenala iche na as far as si mala onwe gị mara ibe na-eme na-akwụnye aka gị ọtọ na-ekpere isi gị ekpere arọ bụ na agụrụ gị pụta ụwa ọrụ ka ya eme ọzọ ụwa ajọ nzọ bụ na obu gị nụziri inu na maramara n'iso na ndị maramara n'iru kọmputa na azụ na-achọ ihe agbachi nke ma ngabụrụ ochikwu mmadụ ma ngabụrụ ochi mmadụ na aka eji emegide mmadụ ọdụ ndị ahụ nke omenala na-agba ụka na ntị ekekwute okwu omenala ọ na-abụghị iwe atịtị ọ na-abụ omenala na omenala na-emere exist na ọdụrụ in existence mana omenala dị ọ na-alụkwa na ọ na-alụsi olu ike njirimara ndị ya na-emere ya gbadala bụ na ijegodu akwụkwọ obodo ọbụla ị nọbụla aga skuul na-eji na-akụziri gị maka dia tradition and culture n'ụwa weda ma ibelivu ya ngebe n'ebe ngebe ekpọrọ nke gasị ọbụda gị jee Amerịka ya bụ akwụkwọ Ututu na wee ji na-akụziri gị maka tradition ijegodu ebe ọbụla na ije kabanchan ije akwụkwọ eji na-akụziri gị gosi gị na ndị dị nwere njirimara nkewe and na practice everybody na practice nkewe sọsọ anyị bụ ndị Igbo bụ yes na practice nke anyị na nke anyị bụ nke atịtị na nke anyị bụ ajọ mmụọ na nke anyị bụ mmụọ ọjọọ ma ọ bụla ụdị anyị bụ azị achụ ego kịta ụdị anyị bụ azị achị anya ego ive ọjọọ ive dị njọ dị iche iche juzi everywhere onwere ozi ndị na-erespekt rigbo omenala onwere ozi ndị na-akwanyere libere omenala ugwu na ihe ọbụla nọdụ ofile na ọmachalibe niile dị n'ụwa ọbụla nọdụ ofile na ihe niile dị n'ụwa doli anya ọ bụrụ anyị like that. We're going to give you an SOL line. I will type is in a button at this program. But I know what's here. And I can about some of the Nivi Bonamasa again.
ọbụrụ ebe na-abịa bụ ka ị ga-egete iwe ya asị na ị na-watch ya based on the love ị nwere n'ebe Igbo dị, ebe ndị Igbo nọ, based on the love ị nwere n'ebe ọdịnala gị dị, ma ọ bụ ụdị omenala nkwu na-edi, ma ọ bụrụ ụdị nwa ka ọ dị, ma dị na ndị dị n'unu ụdị Igbo na-asụ n'onu n'onu, ụdị abụghị ka omenala Igbo ji dị, so na ndị dị nwere njirimara nke ya. So mụ abụọ ebe onye mma bụ ngwa ụwa ọdụmata n'ọnwa kwuru ma ọ dị mma ọ dị njọ na mma stand dị na omenala mmejiri onye ụwa na-enye ma ọ bụ ihe ụwa nyetele ndapụza ma ndapụza nna m sị na nna m ji eshi mmemere ụdị ahụ. So nke bụ ya nọkwa niile na-akwa ya ekwe niile na-asụpọtụkwa n'ihe ndị Igbo na-alaikwa n'ihe ndị Igbo si na ama nna ga-eme isi ị na-agwa ozi na-agbasị ya a na-emere ihe ndị ọkachamara amụ na-agụ n'uso na ibu mmụọ na ụmụ na-amapụtara ebe nwa na omenala nwa mara ya ọ dịrọ ma ya na-amachara omenala amacha ihe dị n'iji ụwa most especially ibe omenala bụ ibe ya mara ebele ka nri bụ ebidolu. So ije na-enewe anya ụdị ahụ agụ ụwa maọbụ dị ekwu okwu n'ụwa o nwere nnụnụ ndị anyị na-akpọ opu si na ike dị n'ọnya m ya bụ ihe dị n'iji ụwa akara aka ụwa dị n'ụdị n'ụdị. Ọ bụrụ ebe kata ka nrịbe gị kata, ọ bụrụ dị ya practice something ka nrịbe gị practice. So iji na nke gị fili n'ọdụ ka nke gabalị gị ntọda ya wee were friza na ọzọ amara ọzọ ọ nọ nke onye ọzọ na-aga na-agara ọzọ n'anya. Mba, omenala anyị bụ owu obi ka eji eme ka nna agụ n'uso na ụka dị n'obi, omenala dị n'obi. Maka nke bụ ya na-asị na omenala ma ọ bụ ọnụka bụ ya na mara mana na obi gị ihe dị gị n'obi ka Chukwu na Jọọji Chukwu ọ nwere ya wuru Chukwu anya, ọ nwere ejelebe Chukwu bifọ Chukwu nọ gị n'ime, Chukwu nọ gị n'obu. Ọ ya obi gị dịtamin ụdị gị na Chukwu dị ya dịtamin dị how close gị na Chukwu dị. Ya bụ nke bụ ya nọ ndị na-ege ntị amasị gị na-abịa na-agbasakwa ya dị anyị na-emere ebe ma bụ omenala ka anyị na-akọwa maka ya ụdị anyị ji ekpe ekpere omenala anyị nzu ọtụtụ ka a chọrọ ka anyị tọta na chita anyị were obele eke ụnụ ụwa ọchị ya mana ife ọmụmata na mabụ ụmụ nzu anya mbalị a bụ nzu chimoka mbalị a mụ ya mba kpachawa nke m nwa mapụtata n'iru aka ọsị ka mba atụza nzu ugharụsị ndị kwune m. Ya bụ nke bụ ya nọ n'igbo onye Igbo na-amara ochi gị chọwachi n'ọlụgo ụwa chọwachi gwurugo okwu ụwa ha dị mmadụ nọ na ọbụgodulu ka gị na-eje ma nke kochepụrụ ibe dị gị na-arụ ma ngo ha mara ebe uchi gị ịmara mmụọ gị aga ịmara mmụọ gị bi ụwa ndị ọnwere ebe iji azụ aga ọnwere ebe iji azụ aga ọnwere ebe na-aga na ihe eji na-anagharị ọntịne magolo ekwurugo okwu ụwa ọntịne magolo ebe sopụta ụwa ọ na-akwadokwana na omenala ihe mara ị na-eme omenala ị na-agwọ ọgwụ na-eme iwe niile ma ịmara ochi kwurugo okwu ụwa ịmara ya n'ọlụgo ụwa ịmara ka esi nwere ịmara ya ala anyị na-eji na-aja ọsị mapụtara n'ụwa ala ya ati ị na-eme na asị na-eche ka nje ụka asị na-agwọ ọgwụ ka ngwa ọgwụ asị na-eme omenala ka mme omenala ma nga kero dig down mara ebe isi pụta mara mmụọ n'ọlụgwa mara isi gị ma ị na-eme misteki. Omụbụ onye ọma na-agwọ ebe onye Igbo bụ nwa afọ Igbo mmalụ nwa mụsiri ike na ala Igbo n'iso na Igbo bụ Igbo mee mara isi gị mara isi ikele gị ị na-atụli ya nzu na-atụli ya ọjị na ụdị ya bụ omenala nke anyị bụ Igbo ụdị aka anyị bụ Igbo zakpọ okwu Chukwu nke anyị isi anyị na ụlọ nsọ Chukwu maọbụ ụlọ maọbụ nke a na-ebelivere na ụdị abụ onye bụ onye Igbo bụ nwa afọ Igbo mụsiri ike. Na mụ na-agụ n'uso na ọ bụrụ na mgbe m nọ Naịjirịa eso m na mmụ azi nji na-ekwenye na omenala anyị bụ ibe atịtị nọdụ everybody na-akọ na omenala bụ nke ya ibe ndị na-awuru ụzọ na ibe ndị nke ọzọkwanụ mee mana a sị na adịrịka ndụ awuru ka ibe dị na onye nje ka ha na onye isi abụ mmalị m nwere jekọ ma ụdị ndị ọcha ahụ n'ọbụwa na-eme ibe dị ọ bụ nwa nwetara anyị dị Christianity ma na ụdị iwe anyị bụ Africa sa practice dia Christianity ọ bụrụ dị iwe ọ bụrụ ụdị nwa na onwe ese eme na anyị na onwe anyị bụzi ori ka ajụjụ ezu onwe anyị ma ndị ọcha nwetara na-emela onwe wee ji ejudu ase eme nke si na mmụnye nna nna anyị na-ekpe nke anyị na-ekpe nke ọzọ ha mara ebe o si na ọnọdụ ka mmadụ nye ji n'anya na-ayọ nna ndị ọzọ ibe rapụ ndị nna nna nke gị si na ha mara ibe na nke abụrụ ya onye si na nke ya bụrụ ya ọ bụ nke onye ọzọ ya abụzili gị onye gbapụrụ ubi ya ọ bụ onye ọzọ emezili gị ya so ibe nna ya unu taa nwa ebe anyị nọ n'ebe nwa bụ onye ọbụla bụ onye Igbo na-amali isi ya a sịrọ gị nga kpochipụwe m ọ bụ nga ikpeele isi m edini nwere ichi dị obi ụwa edini nwere mmụọ dị obi ụwa kpeele mmụọ dị obi ụwa n'ọmatụ ihe ọbụla na-atụlụ gị n'ọmatụ ihe ọbụla na-abatụlụ gị kpeele mmụọ dị obi ụwa mmadụ dị sivu na ego nwere ka ọ bụla nwere some challenges ị na-efesi today
asị gị na maka na ịmara Chukwu maka na imere nke ịrapụza the lineage usoro ị ga-agba ya gbaa usoro ọzọ. Why? Because na onwe ike ọbụna nke gị na nke na ifil na nke gị agụsọ men whether me ikwenyere aka ọkwụrụ niile bụ so ele ọ na-aka ọkwụrụ niile bụ so ele everybody nọ na live nwere problem nke ya. So ikwe ka mmadụ jiri maka na nke gị na batụlụ gị for the moment gwa gị datị na omenala gị abụrụzịa weda mi na nwa maọbụ na iwe na-eme gị maọbụ na ị na-eme ife ọbụla na-eme nkwe ya na omenala gị na ịmara ebe isi sọsa dị ole ji ị dibere ime onwe gị bụ ya tụrụ jaa gị hazi kpọrọkpa ya na gị mara ebe ihe na-eme gị isi ka ị kochepụ ihe na-eme gị then ị na-ekpezili ị na-ekpe okpere na-atụ nzu na-eme ife niile ka ị mara yes n'ụzọ gị ga-abụ ụzọ mmiri. Ị na-ejekwa n'ụka bụ na ụka bibia isi n'anya bụ ihe dị gị mma mee ka ịchọ na gị na ndị mmụọ ndị bụ dị n'udo mee ka ịchọ na gị na chi gị dị n'udo ibe ọ bụ ihe ejezi ka ị ga-amali yes na okwetakwa gị kwenye ọpụta gị kwenye na ị na-eje ụka ma isetụlụrụ iwe na-eme gị isetụlụrụ mmụọ ndị bụ na isetụlụrụ aja na isi na-apụta ọ nwere ebe iji azụ aga na bụ nke bụ ya nọ ndị na-esonye amasị gị ma na omenala anyị na-eme ma na omenala anyị dị in existence and gị na-awa ọchịkwa ya ị na-agbasị ya ka ụmụnna anyị ndị si n'omenala abụrụ ya ka ụmụnna anyị ndị si n'omenala Igbo bụ ibe atịtị ka ha ma na omenala Igbo abụrụ atịtị na orientation o nyere ka anyị ga-ebelive na omenala Igbo bụ atịtị. Ụdị anyị Igbo fil na-agwụ ọka n'ụzọ ba ebe ụzọ emevie na ụdị ive ndị bụrụ ụzọ na ọ bụrụkwa na emevie ọ bụrụkwa na emekwe na ive ọ bụrụkwa na abandonzi ya entirely si na ya ememezi ọ bụrụ ụdị abụ nne Alicia Mbaba Alio Mayo Alisi video ka ito nzu ọtụtụ kpokwu ọnọdụ na m gwa nụ ya na-eme n'ebe elu jiri awọ na abịara ebe n'ogologo ọnọdụ ikwu ogologo okwu anyị bata aka ọhanye a sị na mgbe okwu ezu ofere nwa amala iwe na okwu ka bụ na onye gwara okwu gwere onye amaghị nwa ya ama iwe ya ama iwe ahora yo la forma de ver Igbo mma mmanụ isi eweru ego ekwuzo ego epo ọnụ shi ọka bịa ma okekere wee kana ekwe okpu ya alụsị ndị kwuna ma ekana ekwe okpu ya isi agụ na nwanyị okpu ya ochi na-emere m ibe shi ọka bịa ma okekere ụwa anyị kpere niile na-egbulu na ekana ekwe m gị okpu isi agụ okpu ya alụsị ndị kwuna m na nwanyị okpu ya kana ekwe m gị ndị mmiri ma ekana ekwe m ụnụ wee na-emere m ibe ka nga m bụ ngwa ụwa ọdụ agba na mba ezu na ọgbara ụtụtụ nzu agụrụ eri aja na agụrụ eri a na ezi agụrụ ana ọkpata na mmụrụ abụ iwe na-emere m iwe kana ekwe m ụnụ asị na chita anyị nwe weruo bụla eke nwazi ka ekebe tụọ nzu ka oyi otuo nzu awọ tụọ nzu nkwọ tụọ nzu anya na-anọ n'azụ n'izu na ala Igbo ka aba tụọ nzu chuoke abịa ma okike ekele ụwa onye kpere niile na-egbulu anyị nzu okpu ya alụsị ndị kwuna m ka nji na akata anyị nwaduwe nwa onye ekpe ekpele na-ayọ ngị bụ Chukwu okike na-ayọ ngị bụ onye kpere niile na-egbulu na-ayọ ngị bụ okike ekele ụwa chike na chita anyị eweruo anyị pụtasị ka aba tụọ nzu nzu a na-asị ka ebe apụta ka anyị tụọ ka anyị kọọlụ m Igbo ka anyị kọọlụ m Naịjirịa kọọlụ m ụwa na anyị bụ Igbo nwere omenala anyị na anyị bụ Igbo nwere njirimara anyị na before Jesus na Abraham was born before omenala before ụka omenala adịgo omenala bụ oyibo ọgbọ ya bụ na omenala anyị ahụ na ya dịkwana dịka nka
ụdị a ndị nna nna anyị wa mere abatakwudie ụdị aka ya emekwa ndị mmụọ anyị abatakwa makwali yes na nke bụ nke anyị na-eme na ya elere like that. Ya bụla m ji nzu nwa dị ya n'akata anyị nwa na-akpọ okwu ndị mbụ, na-akpọ okwu ndị mmụọ, na-akpọ okwu ndị ichie, na-akpọ okwu ndị mbụ na ndị egede, na-akpọ okwu aja na sonukunu bụ atụ nzu eke na cheweruwo nwa na-ekpe ekpere n'isi mmụ Igbo. Onye ọbụla bụ onye Igbo na-ege ntị na-esonye n'ibe na-eme si ka ibe dị mma bụrụ nke onye dị ọna abụnụ. Na-ekpe ekpere n'isi mmụ Igbo ndị omenala Igbo na-amasị, ndị kwenyere na omenala Igbo, ndị kwenyere na njirimara Igbo, ndị kwenyere na nke wee wuro si ka ndị dị ọna abụnụ ọnọnụ na ọnọ n'ezi ebe ọ bụla ha nọkwanị ka onye avụ dịkwanị ka ụzọ onye adịkwakwala ụzọ mmiri bikọs na omenala bụ ụzọ mmiri ka ọ gwa na ụzọ mmiri na-echiri echi. Na-ekpe ekpere n'isi ndị mmụ Igbo na-eme omenala si ka ndị ọbụla na plan lewa jụọ iwe maọbụ iwe ọbụla na plan si ka iwele na-emewe ana ka iwele bụrụ nke ndị dị ọna abụnụ na anyị bụ mmụ Igbo bụ nwa agụ ka anyị bụ na nwa agụ a natara abịa na nwa agụ bụ ọbara ka nwa agụ na-anwụ. Ya bụ na onye ọbụla bụ onye Igbo bụ nwa afọ Igbo kwenyere na omenala na-eme omenala ya na-emekwe nne ya n'ụzọ ụkwụ ọtụ ya na-emekwe nne ya n'ụzọ osi ezie amekwu na onye bụ ala akịrị ọha ya amekwu na ntụchi atụchiri ọkụ na ya bụ amekwu na mgbachi agbachiri ọkụ na ya bụ mana esokwa na onye ahụ na mgbachi agbachikwere mana onye na-ejikwa na nna zekwere ndo amekwe na onye bụ onye Igbo kwenyere aka ya ọtọ na-eme omenala Igbo na-esonye n'ibe omenala Igbo amekwu na onye anyị adịkwa ka echi na eche na-agụrụ agụ nwa na-akpọ ekpere n'isi mmụ Igbo ndị si na omenala anyị bebe atịtị okike kere ụwa ụdị eji na-ekecha ụwa kee nji kọọcha kee ụwa n'onu n'onu. Achọrọ m ka iji kwala ya mee ka asọmụmụ ụwa marị na ndị dị nwere njirimara ba na ndị dị nwere iwe eji amarịba na ụdị ahụ asụsụ dịcha n'iche n'iche ụdị ahụ na ka njirimara dị n'iche n'iche na mmadụ abatara na-asị anyị na ụdị dị nnọọ ka eji ekpere ngị bụ Chukwu na ụdị dị nnọọ ka ayọ ngị bụ Chukwu nwaanyị na o nwere ewuru ngị bụ Chukwu anya mbụ na bụra m na-ayọ ngị bụ Chukwu okike abịa ma okike kere ụwa ka ime mmụazị aka n'obu ka dị n'ịmara ibebe ka anyị ghara iji ọkọ ọchịchọ gbajuo nke anyị ka anyị ghara iji ọkọ ọchịchọ si na nke anyị abụrụ ozi iwe na ive anyị na-eme na nke eji mara anyị abụrụ ọzịa na nke ndị ọzọ bụ nya bụzi ya ebu ya. Ya bụra m bụ nzu okpu yarụsị ndị kwuru nakata anyị nwadube nwa nwee na-ekpe ekpere ogologo ndụ na-arụ isi ike n'isi nwoke na isi nwaanyị bụ onye Igbo ive ndị Igbo na-amasị omenala Igbo na-amasị si ka ndị dị ọnya ahụ ka ha dị ka echi nya ka nna ayọ na yohane ndị bụ okike kere ụwa sị gị na ọ na-anụ n'otu dị na mmadụ na-ekwuchara ọrụ mmadụ ọnụ ya mmadụ ekpechara ọrụ mmadụ ọnụ ya mana ibe kacha ive bụ everybody mali ngwulie mali ntụ na anya mali ebe o si ọ naghị anyị bụ Igbo nọ na ọ naghị anyị bụ mmadụ nọ iru anyị dị n'iche n'iche ọ na-abụghị ka abụ anyị dị n'iche n'iche ọ na-abụghị ka ọma anyị dị n'iche n'iche ọ na-abụghị ka okwu ọnụ anyị dị n'iche n'iche ihe ọbụla na-eme dị n'iche n'iche ọ na-abụghị ka mkpa anyị si dịkwa n'iche n'iche nwana anyị ngị Chukwu okike abịa mme na anya gbara mba ezu ọbụla ọtụtụ ndị ọgwụlero kpu isi agwarụsị ndị m nju nju n'aka na nwaanyị okpu uyo na-asụ ndị konugbo ọnụọgwụ onye ọbụla bụ onye Igbo ibe ọma na-amasị onye ọbụla bụ onye Igbo ibe ọma na-adị mma a na asụ ụnụ dịka onugbo ọnụọgwụ ka ụzọ onye adịka ụzọ mmiri na ụzọ mmiri na-echiri echi ka onye ahụ na dị ka anyanwụ ụtụtụ na anyanwụ ụtụtụ na-echiri echi ka onye ahụ na dị ka ọnwa n'aka na-ekpuchiri ọnwa mana anyị ụkwa nínú na-asụ ndị konugbo ọnụọgwụ ka ndị ajọ mmadụ gbara anyị ezi egedegede na ndụ anyị gbara ezi egedegede n'iru ọrụ anyị gbara ezi egedegede n'iru ahịa anyị gbara ezi egedegede n'ihe ọbụla anyị na-eme n'ibe na ọchịchị na mba enwere mmekọ onye ọbụla bụ onye Igbo okwe mali nọ na-eme omenala Igbo omenala Igbo bụ omenala Igbo na-akọwa bụ ịkwụwa aka ọtọ ime ibe esi ezie ma onye na ịnọ nesi anya akwụghara aka ọtọ na uru eji megide mmadụ uru eji na-atọchiri mmadụ ọgwụ ezi uru eji na-atọchiri mmadụ nsị ezi ma onye agwa bụrụ Chukwu ma onye anọ na-ekere mmadụ ma onye agwa na-akpọrọ mmadụ na-achukwu kecheka o mebie amekwu na onye dị ọna ya eji anazeli ndụ amekwu na onye dị ọna ya egbu ọkụkụ ụzọ na kpola site anya dị ebe ka ewere uwe mbụrụ nzu ogbu ya sụndịkọ n'aka ha na-akpọ okwu ngị bụ okpu uyo na-akpọ okwu mmụọ ọbụla dị mụpụta ụwa mkpọ okwu iwe ọbụla na-emere m ka nga m bụ ngwa ụwa ọdụ sunu dịkọ na Chineke gba ọnụọgụ onye ọbụla abụrụ mmụ chetu emere nwa a na-ekwu na ihe emere nwa ihe ka ya emere nwa ya eme ya onye ọbụla asị na ndụ adịrị mma ọ na ibe na-eme ejiri na-aga n'iru unu bụ mmụọ na-edu m aga ije na mụ ma na ọ bụrụ m na-edu onwe m aga ama na ọ bụrụ m na-emele onwe m ibe ama na ọ bụrụ m na-anụrụ onwe m ọgụ na unu na-anụrụ m anya unu na-eburu m ụzọ unu chụakwara m onye dị ọnụ abụnụ ụdị anụkwu na-achụakwara n'isi mmụ Igbo onye ọbụla akwanyere na omenala ibe ọma na-adị mma na mụ na-akọwara ibe na-akọwara Igbo na anụ ọnwa bụ na ịbụ Igbo nwere njirimara anyị adị na ọ bụla mmalị ichie na ya na-eliri onye bụ onye ọbụla ya na-eche na mbọ ya aga na ya na-eliri onye bụ nya bụ na gị bụ onye Igbo nọ ndị na-amalị chi gị na-esonye na ekpere nwa na ya eliro gị ihe eliro gị nwere ekpe ekpere site na nzu okpu ya ndị kwere m nji n'aka na ya Chukwu okike abịa ma okike kele ụwa ikpere na-egbuli na ya sị ka onye ọbụla bụ onye Igbo ibe Igbo na-amasị
kwenyere na omenala Igbo kwenye aka ọtọ na practice kwenye ụdị ndị nna nna anyị ji eme amasị gị na iwere abụrụ ha nke onye bụ na esi ha na iwere abụrụ nke onye dị ọna onezi maazị na the person plan ya bụ onye akara aba onezi bụ iwere anyị ji egbu na ege mmụọ na ibe Igbo ya dịka echi na echi a na-agụrụ agụ ibe Igbo ya dịka kpakpando dị n'igwe na agụtara kpakpando dị n'igwe ọnụ ibe Igbo ya dịka ọnwa aka na-ekpuchiri ọnwa aka na-ekpe ekpere ka anyị adịrị ọnwa masị ketala anyị bụ ọma kegbola anyị ndị ilo kegbola anyị ndị ajọ mmadụ kegbola anyị ndị ilo na-asị kegbola anyị ndị ekpoma kegbola anyị ndị si n'ibe mmadụ adịrọ mma kegbola anyị ndị si na mmadụ agara n'iru kegbola anyị ndị si na mmadụ emere onye na-eche na mgbe o kwuru n'aka na-ata na dị ọma bekee si na ndị si na isi anyị dị mma na nji chụọ aja na onye bụ ya eji isi jiri isi ezinụlọ ya jiri isi ụmụ ya niile ọchịchị ahụ enwechi etezi ọbụza na isi ọbụza na ọ na-enwe ọbụla na-enwe ọbụla enwechi etezi ọmazị na o nwere right iyuzu isi ọzọ ma ọ bụzi na ọ nwechi etere ọma na o nwere ebe o ji azụ aga ya bụ na mụ na-ekpe ekpere na dị eta ya masị gị dịka ogbe ọgwụ ihe ọbụla onye chiri ka ọ zere ihe ọbụla ya na-eche ka ọ galịa ihe ọbụla bụ ezigbo ihe ya na plan na-ekpere isi ka ọ galịa mana anyị kwena asụ dịka unu mmemme Igbo aka n'obu ka a mara ihe esi na omenala anyị abụrụ ajọ ibe na omenala anyị abụrụ ọgwụ na omenala anyị abụrụ amosu na omenala anyị bụ njirimara anyị ka ọ bụ ọ dị a na-eji ụka mmalị ndị ọcha nwetara anyị kristianity ndị ọcha nwetakwala anya na a na-emekwa ụka wa niile na praktisi n'ụdị nkebe mbatala na ụka dịkọrọ ọnụ ụdị ya na-enwere sabat nwee mene ụka dị n'ụdị n'ụdị ibe anyị bụ ụdị nke a na ụdị ebe a na-ekpe diva so anyị jiri ozi na ụka pụtara anyị jiri ozi na anyị pụtaziri ụwa ọvụ nwa siza yes na nke anyị abụrụ ọzọ ntali mgbajuzi ya ya bụ na mụ na ayọ ngị bụ kpugharịsị ndị kwune m sigidiko gba ọgụ ọ bụ na bụ onye Igbo na-amasị mma amasịkwadụla ya na mma dịle ama n'ụtụtụ dịle ama na ehihie dịle ama na asị ka anyị dịka echi na eche na-agụrụ agụ mgbe anyị ọbụla ndụ ise ndị mmụọ ndị ichie ndị mbụ na ndị egede wụghachi ndị kwune m maka mmanya gị mara mba eze ọhụrụ atụ ọnụ mmanya ya mere mebe atụ ọnụ mmanya shi oke m atụ mma n'ọnwa agadi maka mmanya gị udodokwa na ndụ m enu tụọ mmanya na tụọ mmanya yes Igbo mụrụ m na oge na-emega ekesa eme ya agwa m nso na ibe na-eme n'ebe ma bụ a na-emeriwe abata akịrịakịwa abata eliso ya ekwufo dide ori egwu na ụdị the spirit na eli dị anyị n'ụbọchị ụdị agaghị eji n'ekpe ya gwara m na ayọ ngị bụ ya ekele nne geli dis program ngị be nwepụtara tam gị folo onye asị gị dugo hepụ anyị shi anya ka olu ọka eke ntị ilu ọka awọ ntị ka na-emekwenye ya nya amaghị gị mma ka na-emekwenye ya nya gaziele gị ntụchi atụ chinele gị mgbachi agbachi chinele gị ọdachi adachi chinele gị nyeka nna mgbe mana ya kwanye gị bụ onye ọma na-egekwane ntị si gị dịko ịkpọkwana omenala gasị mmadụ asụkwana gị isi mmadụ akọkwana gị akọ na omenala gị bụ ajọ ihe na omenala ga na-alụrụ ọrụ na omenala ga na-alụrụ ọrụ dipendụlụ dị ite ekpe ọ dipendụlụ ive edile gị ọ dipendụlụ ụdị gị bụ onye ọma si na akwụrụ nye ya eme na omenala ga alụrụ ọrụ na o nwere onye ọbụgodulu na ive ọbụla mmadụ na-eme izi o nwere ya agbata ozugbo mabata na niile bịa ezi ka ọ na-eme n'anya gị na mbụ ive naanị bụ time ive naanị bụ time and belief and ndị dị nwere bụ njirimara nwe ya believe na ya so mmadụ dịzibụ na gị esi ka ihe bụrụ ugo olulu nna nna gị ị na-ahụ ya lia nna ndị ọzọ na omenala anyị adịkwanụ dị ka nka ya bụ na esi na omenala anyị adịrọ ọndụ onye ahụ n'ibe ejara adị na onye a na-anọrọ ndụ bụ omenala ahụ because na ihe pụtara akwụdo ekwude arụmchọ na ihe na ngị ya stọpụ ihe pụtara akwụdo ekwude maka na ịma ụlọ ibe ibe akụziri gakụziri site na nke ndị na nna gị bụ ọdịnala bụ njirimara unu ji ekpochepụzi na ejiri onye nwerezi ya dịka ya tiela anyị bazị na ọda ya ga-aga ịbazi na today na-abụna mụ na ayọ ngị bụ onye ọma na-esonye nne mara ibe isi mara omenala gị ịbụ onye Imo ịbụ onye Enugu ịbụ onye Anambra ịbụ onye Abịa ịbụ onye Ebonyi mara omenala gị ma mọghalị n'ichikele gị mọghalị n'ichi n'ọlụgụ ụwa ị na-ekpegodulu Chukwu na-echegodo ụka na-eji ibe niile mọghalị chi n'ọlụgụ ụwa ịgbapụta ha na chi gị azụ ịsịkwana na chi gị na nwere na owuchukwu ka enwere
mmadụ akọ ha na-alụgụ dị aka bụ na ka ịrapụza chi n'ọlụgụ ụwa siza na owuchukwu enwere bụ owuchukwu okike ka enwere chukwu okike a na-enwere enwechaziri mmụọ ozi na chukwu ji alụ ọrụ a na-agwụrụ chukwu anya chukwu bụ mmụọ ka chukwu ji alụ ọrụ mmadụ irisi bụ na ekike rapụ mmụọ nke dịgo obi ụwa ka ije gị kpere mmụọ ọzọ ịtagbu onwe gị na nwunye n'ụwa a sị na eburu uche ụzọ ọgbagbu onwe ya n'ọsọ ya bụ na mụ na-ekwu okwu nwa tata si gị enu ya karị nwa rube gị banye gbasa ozi nwa gbasa anya shi ya anya na ọnwa rube eme gị shi anya na isi anya na ọnwa rube nwepụ gị n'arụ na-ekwu okwu nwa tata na-enweta ekwe dị program na njedebe mana agụnụ na the program na mmụbụ nwanya ọma gwara unu n'ibe na-eme n'ebe nwa bibe mmụọ ka na-eme na mma mapụ mbịa na mma mapụ mma batara online for complete 3 months benjikwu na onu bụ ka ọ dị abatara m ebe nwa ka mbịa ka mbe buyo n'ogologo na mụ gwara unu na mbudo izi na ọ bụ na bụ na-eso anywhere jegodu na my program izi mbido na mụ gwara unu na ma bịara here ịbịa entertainment mmadụ ọ ịbịa ịkọwalị ngo mbịa nyọwa mmadụ mana ihe mbata nkwunu bụ ka nkwuo ụdị ọsị dị na nke anyị ụdị ọsị dị na aba anyị ụdị ọsị dị n'Igbo ọkwụtakwanye gị nwele ya ọkwụtazịkwanye gị rapụ ya mana mụ nwa amago mụ na ife mụ na chi m kwuru ka m na-eme ife mmụọ lidili m ka m na-ekwu ọhịvụrụ so naanị mgbatara na emego m ụdị mesu eme olidikwe m njechara obere mbịa ọnụ mba odogwu ya echekwanye nnachi etekwa azụ again na m ka anachi ete ya bụ omenala bụrụ banye mbata ebe ọ dị taịm na-eji lololo ọbụliwe na mbata nkwukwe nke elidiri m nkwuchekwa nwere ọrụ m mbọsịwa m ichechekwala mbịa nchechekwa mpụta akwa again so na my page na-alụ ọrụ page na-emezi iwe na-eme ejikwana post kwuye na page mana live program ya agbagodo obere break for the moment ka enwere ike nwa jekọta obere izu wute ndị mbụ na ndị egede na bụ nke be na-esonye since this program break for over a month and now amasị gị nya mmalị gị mma amasị gị nya gazieli gị ihe ọ bụla ị na-eme mgbachinere gị ntụcha chinere gị kụzo gị bụrụ ụzọ orumere nya mmalị gị mma aka m na-ekwu dịka anyị dị bụ ya bụ ndụ soro